ụlọ ị ga-ewepụta ofu ụbọchị eme m invite ndakwa n'ụlọ hụ daadị hụ ma ọmị ndị ọzọ ahụkwanụ m nnekwu na-eji ejighi mme nwa gị aga m amụrụ ihe ụta nsogbu adị nna m lotere nwa ọma. Hey, Chioma, how are you? Nwa dị mma. nne m nọ Ewekwala iwe. Akọla ahụ mmadụ abịa m n'ụlọ si ka m abịa leta ọnụ mgbe m nọrọ si ịlụ ebe alụlụ gị n'ọkụ ụdọ. Anụrụ m so nwoke ọkụ ụdọ ihe gị na ha jere. Maka nne gị akọkọta. Akụkọ dị gị ka ịlụ n'ọkụ ụdọ asị nne dị gị gị egide nwa nne dị gị kọọ ihe. Nweta nna dị gị sị ịga ya ọdụ na ashị. Ijikwa na aga ama omume dị otu ọ dịbe mma mgbe a na-asọ onye ọbụla nọ nga nna ya bọkụlụ ọp o metere nga nne ga-ebi ala ji mgbe itoge na ala nọ gị na-akpa ike ebe ọbụla pụtara na-akpọgọ ife ịwa dị wide gị na-eko na-emego ote ịhụna niile mmasị ọ ga-erute gị ka mgbalere otu ha chichila alụgo hapụrụ gị nwa ha jikwa di gị wabịakwado aja ese nwa di m alụbeghị di ịgbanwe eme mee ihe ọcha na elebedo di ihe na-ekwu eziokwu ihe m na-ekwu onye awa ogbu ara ọbara onye a nụbiri ya n'ọkwa ụdọ mbụ ya ga-ebu enwude nne dị ote nwude nwaanyị mmanụ kọọ ya otu efuo ya ji kọwa nnọọ nne dị ote ya kọọ asị ile ogburu nne dị n'ọkwa ụdọ ndị chief na ndị ede ha agba ya akwụkwọ na nke igwe agba ya akwụkwọ na ngwa kpechaa ya si ikpe mụrụ ya kamgbe di ya agba ya return match kamgbe ọ nọ n'ụlọ ebe na-aga nwoke amadị m sị ada gị na ahụ na nga nwa ọma chi daalụ nna m nwere iwe onye ole ahụ onye ọkwụ ụdọ otu kụlụ ọkwụ ụdọ nne m ememere gị meme onye ọkwụ ụdọ emekwala nwaanyị mba mba onye hụrụ nga ọwụkwa wọs material onye mere gị waf material iwu wọst material gị megakwu na nkụwa gị ọnụ iwu ajọọ material akwa mkpe material ka ga ụdụdụ na ọwa ezigbo akwa iwe akwa mkpe agwa ọnụ metuo dan melodan na Disemba na ọnwụ ihe ka anya bamba na ọkụrụ ọnụ mma ngwa lelele nga ịnụ dasị wetu onwe gị ala nga dị dịnụ na-efe fọgụ itu n'obere nwa ị ga-arafụ ahụ ka gbuolie nne nwa m tukwu ụzọ jee ihe tụle ewu ojii mgbe chi na-ejile ngwa na ebe ochilo taa dị nna m agaje m ihe tubọma na nke enjeso ma ha na-emebe deta 28 Disemba Dikones Kezaya Ụlọcha Edumobi nwanyị ọma wele Chineke jikiri nwaanyị a m na-agwa gị ihe ma ụmụ 14 children so ihe ọmụrụ otu ihe 14 children ihe ọmụrụ anọ ndị nwoke ise ndị nwaanyị ya 14 ụmụ ya niile dịka nwaanyị kwa nọcha nga di ha wute obiọma kulumaid bikọs ọ zụjiri ha azụzi ha gekwana nne ha ntị nne ha sị ha brought yourself down ha wetu onwe ha ọ otu ihe mee n'echirikwa ihe m chọrọ ikwu mama ụzọchukwu Edumobi aka Peti na Bangladesh mama Nnamdi mama Ogechi mama Enjeso nwoke ọma na Malaysia Enjeso olugawu ngwa ụlọ ọhụrụ moto ewere ego tefe gị edo Enjeso oluwekwa na-eme nkụpụta nwa na 12 Jenụwarị ka ọ ga-ekukpu nwa nwunye mụrụ gị ọhụrụ na chọọchị mana taa ihe ha na birthday ma ha wụrụ taa wụkwa 28 of December 2019 so nga ahụ ka anyị gaji ụtụ m ga-agba nwaanyị m asị ya ga-awụ chifu imo worldwide bịara ya bentide na enwedo onye ọdọ ga-abịa na nwaanyị ma were moto werelụ ọwụtụ ime bentide wee na be ke ikpọpụtara n'ọnụ ka ọwụtụ ime ekele dịrị Chineke na anapụtala nga n'aka ọnwụ ị ga-eme ugbo awụ gị na-agba ụkwụ gị ya na-eru n'ala maka ọwụdụkwa ihe niile na-acha bambam wọledo ịnụkwa Christmas ma ị bịara ala so many will cover up their shade with dirty and ugly inside mana outwardness ha ga-adị gboo ka ya na-eshi so mụrụ anya all the glitters is into gold outwardness ọ otu ihe metụkwa ihe o kwuru na ihe m kwuru so ya adịla confusion ihe onye okwuchukwu ihe onye nzọpụta abịala Imo onye nzọpụta abịala Mommy Enjeso happy birthday Ụlọcha happy birthday
ị ga-ebi ndụ ogologo. Ụmụgo kebe mbido bedde ego imega 70 ya dị ote. Isi ị ga-eme 100 year aga m anọ ngwa. Isi ị ga-eme 120 aga m anọ ngwa. Ịnọcha ha na 120 lawa ịtọ ụmụazị ndị mma na ka a ga-azụrụ ike nụkwa 120 is good. Hey, Chineke gọzie nne m, gọziele m ụlọ ọcha. Ọkpara Chineke gọzie gị o nne Enjesolu. Today ị na-emebe ego Chineke gọzie ego bulie ego elu nye kwụọ ndụ n'elu ndụ. Move you into prosperity, into prosperity. My children shall romance my table. Ya ụmụ gị niile ga-agbakọrọ tebụl oke. Ọwụ otu ihe mee. Ụmụ gị niile ga-agbakọrọ tebụl gote na asị grandma, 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 grandma in Jesus name. Lekwa m isi weke. Here I come. Tell you. If you wait a minute, I'm confused. You've been married before? Chioma is even your daughter. She? No. Yes. Why did you lie to me? In the name of marriage, you want to get married? That's why you're lying to me? I didn't lie. It's just small lie. Small lie. Okay, you know what? I'm done with this. I'm done. Wait, come. Bobo? Hi. My own has finished. Chifimo, Bolamo. Chifimo. Good. Oh, Nama, what I'm crazy. But don't do shime. Nga kwali but pikun. Girl see bem. Ka ku nejo kwa nondo. Esepo wondo. Hey, what happened? Because you alum. Ha! Mambo kwa What's the metere nga nege buya ala die bu kwala mkem la bu kwa alota. Hey! Chifimo Lord wide kwala me. Hey! Chineke